Nemo. If just like go Obala. Well, if we let you for the master, Lola, let you come to stay to corridor. Cancelguna no one. I can't never put Mamma and Millie. It's a last thing, good online. Your resident keep an online, the channel comes to set of time. Each other, no one knows watching me, maybe in my coach, and I'm a Pazian, not coaching. It was you. Oh, you know, what's up when I want to knock of them again? What's up for Can I make a mass? May have them because I had a jiggle for my jiggle. Madam, Kill the cocaine, go if in your bag, can you eh? You one in a messy, you believe in Kine make all mass. He was in job, on your money, was in job. No one in the name of the more beach I am when he wouldn't go. Can children one. Each other. Each other, as well. I don't know. Each other, yeah. Can children no one. I don't know one. Each other. I don't know one. Each other, yeah. Madam. It's a little ham now, Waggy Bokani, Hegabu, Agui and Dozo, how many benu, Hequeto Zubo, I can't keep a very missy back. Madam, he had a dog on a drum, Madam, or drum, because happy her drum, Madam, became one you. Italy. And we cobble no to see where Wagiaki water channel. Ngwa, Kaime fa. Obule gum cholo gi we machi apa. Obulu godo otu nari puku. Nye gi we machi apa. Oh? Madam, I can't go in. Madam, do when we are drum moment. Because when you because a drama. It's a lot of call back at the night. You are now. Why gave her? You never face it back at Cody Coquia, where's your Coquia? Eh? Am I famano? I know many give the doctor run his Zocano out. Obanara and a quarter and if you are chewing all, and if now why, Madam. And I ban a yogi now, Mari. Angela, give me kill him ever. Come on, Lisa. You know, Nimona, Nelly Sonly. The man nigga jump with them go can yours. Only from the baggy. The man keep I say what they go. Those only. Oh, make us any to give fire. The man now, my saying that him now, but I can find out where they go. That would Johnny. Onions, Anu Pama. They can find my. Give on now, Wakuna. Mama, didn't get chase him. You know, John Loka. Mamma, if I don't go, jump with the Lumego, and come with the canton. Mamma, she like up to me, the canton, and I am. She like up to me,
n'ezie n'ozu nwụrụ anwụ. Chineke akwado gị. Chineke ga-enye gị nri, nye gị akwa, nye gị ụlọ ebighị ebi. Na-enye gị ife niile. Mekụzina gị. Ife mma gị jebe. Jebe jee mee ife ngwa gị. Jee mee ife ngwa gị. From the AC, the on heat, Kajima. Bama, they have a like it. And engage is a chair. Nketa di chill, nketa o. Hey, That's a cough. Hey, Mongoliche, nketa popaliche. Emekata nwoke no the other room. Then I go aka kezi mama don. Mother. Hey. Happened down. Yeah, Happened there because. All the guys here are Hey. wow. Kena kama kusike kita. Nda ama fumbu ina bitu. I go to go number. Eba. Okay, bad. Aki off. Kamu kusana geba. Nyene kiliko transport. Wakutu ni moto ni chide tunka. Oh, you enjoy boy, you go transport. More by force. So we go my Jimmy Far one Jim. If I each one car with transport. Don't worry. Man can say man. Okay, by next week. Come first on about 20,000 kiwi for the okay, so I'm sorry, okay, man. You know, okay, we can't have the piano. Because we found there, so take care. Nkwụdị ihe mmadụ agaghị afụ n'ụwa ka ife mere ịmakwa nne m mara m chọrọ ka mụnwa dị na-efegharị na-agba akwụna bịa gịnị dị na-agbatara ya ego. Hei, mma gị si gị ji ekwewa akwụna maka ego efugona ya. Egekwana ya ntị egekwana mma gị ntị. Nwa bụgo na njera ọkwa ụzọ ka ọ na-achị ife gị. Hei, ọkwa ụzọ mma nwa dị ya anwa. Chetakwa na ị bụ onye otu Kraịst. Chetakwa anwụkwana ya anwa. Mma nwa nata dị ya egekwana ya ntị. Maka ego gị Ka agbasago ya maka onye isi ụka unu. Ha, Jennifer, ụkọchukwu anyị dị nnọọ mma. Mana Jennifer, ka njikere Nne ka ebe isi. ị na-ajụ m ebe esi? Esi m na ka onye isi ụka m ya dị iche mere onye isi ụka m na-enye m ego nne na-enye m ezigbo ego. Amarakwa m maka onye isi ụka nke unu. Ọ na-alụ unu analụ. Ọwalịa unu awalịa. Amara m ifu nje eso ya. Jennifer, die nnọọ ebe a. Onye isi ụka gị na-enye gị ego. Mana onye isi ụka nke anyị na-azụ anyị ụtọ okwu Chineke. Mana onye isi ụka nke gị bụ onye isi ego gị na-eme ọpịtọsịa gị. Ụdalị gị mere pịtọsịa. Ya rapịa nnọọ. Ejiri ego anyị eyi rapịa. Anyway, onye ọbụla n'ụzọ ị na-esi ụzọ nke gị, na-esi ụzọ nke gị. Ghọtago? Hapụ okwu.
ọ bụrụ maka mụ abụ Chioma chetakwa na akwụkwọ nsọ okwu na akwụkwọ nke ilu isi nke 16 amaokwu 25 na o nwere ụzọ ziri ezi n'anya nke mmadụ mana nsọtụ ya bụ gịnị ọnwụ. Nne m mkpụrụ obi gị bụ ihe ka mkpa rapụ ego nke ụwa maka na n'ụwa ka ọ bụ rapụ Jennifer o mechaa ya afọ ihe ụmụ onwe ya biko ka anyị pụọ tinye enyi ego na-enye nta n'iwu ego si gbasa ife tinyelu n'ụbọchị ya ka ị ga-eji rie nri nkụ ịkpara n'ọkọchị ya ka ị ga-anya n'udu mmiri ife onye mere n'elu ụwa echetakwa ya maka amụrụ m nọ na-emezi nchefu ogologo n'elu ọkwa ọ bụzi tọbụla echikọ ọnụ mana kemgbe ahụ na-eche ka ikpe ụmụ megharị ya arụ bụrụ chaa fụbeghị m ego shishi mmadụ kwesịrị ije na afọ jego onye ife ji wee pụta n'ọgbọ mbọsị ahụ gbaa n'ọgba nje obodo a na-agbaghara aghara goo n'akwa goo n'ihe eji achọgasị mma ihe ejije dị iche iche mbata na mmanụ onwunye mmadụ na-aga gbọọ nne mana kemgbe ahụ nwebeghị ihe ikwu nwa ka m jisi ka anyị bịakwa gbọọ nne ma ọ bụ eziokwu papa nyi mmakwu bụ eziokwu nke na-emesi ka na mụ nsọ ụlọ chukwu megharị ahụ biko n'oge na-aga aga ọ dịkwa ka oke ọ mụrụ ịmụ anya ezi nke nna na-ekwuru ịgba nkịtị ka onye na-ada arụzi ihe ị ga-agwazi na ọ ga-arụsị atụmatụ ị na-ekwuzi okwu ka ọ dị ndụ ihe m na-ekwu ngwa ọ bụrụ na ị chọrọ ikwu okwu mmaba ọsọ ọ bụrụ na ihe m na-ekwu adabara o nwere ike ọ bụrụ na m na-akọzi ka ndị mmụọ echi niile mụ na nwa nwaanyị apụọ jee chọọ ego maka na ejiri eji eme gị na-ebite ebite ndị ị makwara anya ebi ebi ụzọ esi akpata ego eri ka gbọọ nne kama mmụọ na-apụọ na ịwa ji pụọ nke ahịrị ya nkata a na-akọkwara akụkọ akọ ịkpa ihe mmemenwu aghọtara m mmemme ịgba ji a bụ ife a na-eme kwa ahụ anyị akwadopụghị ọfụma n'arọ anyị akwado n'arọ akwa ego ụlọ ụnụ n'arọ gara aga unu eyisi ya na ịba n'ime unu echere na akwa ihe nwere ihe a eyi dị n'ụlọ aka biko isi juru m eju nwaanyị na-alụ ọrụ mana mụ na ya na-enwe nghọtafe mbatakwazie n'ụlọ ka isi juo m oyi unu eburu ọkụ tụkwasa n'isi ọ gịnị ese na nwaanyị gịnị a na-alụ ọrụ mee gịnị ka ebe o si wee gbasata okwu anyị na-ekwu nwaanyị gịnị a na-alụ ọrụ onwe ihe nsogbu dapụta gịnị ya ebe ụlọakụ ebi na-eti ego nsogbu ọ dapụtalụ gị na fa ọrụ ije n'ụlọakụ iweta ego nye anyị ka ebe o si wee gbasakwa m adị m ahụtakwa ịma akwa akpa nkata akwa akpa nkata akọsịkwa n'efe a na idebe na na-emeri mmemme iri ji emere ya arọ eme ya arọ ọzọ ihe niile imegoro eme na arọ imesịrị arọ ọzọ kedu ife kpatara na idebere ya arọ ọzọ ka imebie mgbara ịkara ịnwụ arọ mgbọ arọ ọzọ ịdịkwazị ndụ ọzọ amakwa kọsịkwara ihe anyị na-akọ chee ka ngwa gị ụtụtụ echichi na-efe efo ka gbam egoro aka mana ọ bụrụ na ego abịarọ aba ya abụrụ ndo kpọrọ nwa m anya pụọ jee chee ego kpala ego ju ebe niile ọsọ m pụọ na okporo ụzọ ebe tụtụrụ ego chọọ mpụọ nwọrọ ya awụrụ nyekwu na anya anọ na nje afịa ọ maka mmadụ eme nọkọta sikwazi a na-asị ya oyihe nji ekwuru kama onye bekwara akwa na oge ewe oyihe m na-ekwu anyị achọ dị na iko n'isi na nwanne biko bịa ka anyị pụọ buru ya ebile na tinye mkpu ụtụtụ echi ka ọ na-emekwa ahụ ife tinyelu n'ụbọchị ya ka ị ga-eji rie nri Chineke anyị na-ekene gị n'ihi na anyị ma n'ịza gị ekpere anyị. Chineke nọrọ ekene site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.
Chioma. Nne m nọdụ ala. Unu mana mmemme awọm ji n'ọkwa ego n'ụkwụ. Otu akịta anụnwa ọ bụzida na obere ihe ka m gụtara ma ọ na obere ego ka m nyere unu sị ka unu were kwadebe mmemme a. Okwe nnụ na-edi mana ọka onwe na ihe m nyere unu ncha ncha. O nwere ka ahụ adị eziokwu. Mbọ niile m na-agba ka m nwee ike kpakọnata ọbụgoro obere ego nye unu. Ọbụla na nkata ọ na-egasị ka ihe unu biko nwere n'odidi. Otu akịta anụnwa ama m na ụmụ agbọghọ ibe gị na-akwado mana aghọtakwalụ m n'izu ụka a na-abanye ka m kwuo n'eziokwu m na-agba mbọ fụ na m wetara ego nye unu. Ọ bụrụgodo ibi onye iro na-ego eje mbili ya, ọ bụrụgodo izu ori ma zuo fụ na m nyere unu ego biko. Chineke ekwere m ọjọọ. Nna anyị, o nwere onye na-enye gị nsogbu? O nwere nwa ji na-enye gị nsogbu gị nye anyị ego? Echekwana pụta ife ifeleta ile ezinụlọ a, watakwa m ihe na-akpa ihe a. Ọkwa ifugo, nne. Ka ezi oge anyị kwado ihe nke a. Ọ kwụrụ otu o si dị m n'obi. Biko achọ dị m ịnụ ụdị akụkọ a. Baba, nwaanyị nọdịkwara anyị mma biko. ọ nwere nchọ ka ịmata. Ọkwa ifo awa nche a na-awa ọ na-akwa na-adafe adafe. Onye na-awara ara anụnwa ya awa ara ọzọ. Ife m na-achọ ịgwa gị bụ na otu anụnwa dị kịta ka m mkpa ndụ gị ka m mkpara nne. Ya rapụ na onye gbasara awa ji awara ji biko. Eziokwu na ụmụ agbọghọ ibe m onye ọbụla na-akwado nnọọ ụzọ pụrụ iche maka na onwe na-achọ ịgba last mana ịma na ụdị nwa ịmụtara achọpụta adị m na a na-awa ji maka akpọrọ ya gịnị. Nna m biko eji nchukwu were ya biko dee m ndụ adọkasị na onwe gị ihe gbasara awa nji biko ọ dịkwa anụtahụ ya acha echi. Anyị makwa ka isi eme ọ bụrụ na ọ dị ọkwado gị bụ nna m kama gị isi eme ya rapụ ya o anyị maka isi eme ị na-emegbu emegbu ọnwa ga-adịziri ka ọ na-arịzi aka anyị mara ị na-emegbu emegbu Ezigbo ada. Ichere ka efi bịazi gba m imenụ eche m ma ngwa gị na enwere ebe m chọrọ ije taa. Ewu n'iwe ịgbara m ewu n'iwe ihe m bịala bụ maka ihe ahụ ikwuru na maka ka m ji wee bịa. Maka ihe m kwuru na ịbịanụ ka ịgwa m na ekwetego m ka emezie ife a ka nyezie gị nyaba ego. Anya ka m bịara abịa nke etu isi wee kwuru. Ihe a ka ị ka nọ n'ikwunu ka mgbe a na-agwa gị na-amagharị na-eme ka gasị na mọsta abụrụ Chukwu. M ga na ebe ikwetego n'ihe m kwuru bịa nọdebe m ebe bịa nọdebe nụ m ebe a nọ n'ọkwa ife kwuru ka a na-eme ka mma ma ịmọkwọrọ ya eme bịa nọdebe nụ m ebe afụ n'ọnya ka yara ịgba obere shuga n'ọnụ ọdụkụ mara anị ama ihe ụtọ ọsọ ike ọ na-enye enyi. Ọ na-emebu otu ụdị na-ese ego onye na-ekwu mmemme.
Yeah. Excuse me, they're good. I'm moving my shop. They're good. They're good. Ife tinyelu n'ụbọchị ya ka ị ga-eji rie nri nke kpara n'ọkọchị ya ka ị ga-anya n'udu. Angela, onye nne gị niile agụ na-agụ gị agụbeghị agụ ga-agụ nke ị ga-eji gaa n'opi iyi n'ime ụlọ onifro Jennifer agụ na-agụ nye m ya agụ na-agụ gị agụ agụbeghị Jennifer na papo. Ife tinyelu n'ụbọchị ya ka ị ga-eji rie Angela, ebe gị kwa na akpa jekịta Angela n'anya sị Maka gịnị? Biko nwere ike ịrarụta ebe a. Mama Igbo onye okwu n'ụka. Anyị aka anabata ya ebe a ka ị na ewo nwa m. Mana mma Igbo onye okwu n'ụka. Anyị nabata ya ebe a, mma ya okwu n'ụka bịa. Biko ya soba anyị n'ebe anyị nsogbu. Anyị achọrọ inye anyị nsogbu ebe a. Biko nwa m ewe n'iwu. Nna, Papa, Mama, biko, anyị nabata ya ka ọ laa. Mimi achọkwana ka ọ gafee ya leba, o si ya leba ụmụ nwoke. Mimi abụ n'oyi laba na na-awa ji. Chioma eme nghọta, akọwagoro ga-eme nghọta. Ife nne gị kwuru bụ ebe ezinụlọ ahụ, ma mgbe ya bụ okwu agha nga omeke tọrọ. Anyị nabata ya ebe a, ọgwụ nyasị nwa ya fegharị. Ọ bịazi ebe ma nke ọ ya agwa anyị. Biko, anyị nwa mmiri tọnwa iko. Nne m nye butere gị ihe nwunye m kwuru bụ ebe a ka anyị kwuru. Leresị. Akọwagodo n'oge ịma nghọtarụ ịghọtago ịma nghọtarụ akọwagodo n'oge ịma nghọta nwakwa ya bụ onye okwu na ụka Ịchọ ibute nsogbu n'ezinụlọ a. nne gị gaba nne gị Nke eburu n'anya mmiri bịa n'ụka anyị. Mama, nke ọ bụla ebute isi anya kpọọ ya kpọọ ya Isafele o. Nna m, ụlọ oriri na nkwari a nke ndị ọcha. Iru ebe a, ịsachalụ efere saa ya ọfụma. Olu n'izu, akwụọ gị ụgwọ ya. Na ngwụcha izu akwụ ụgwọ. Ihe i kwuru ọ makwara mma ma ọ bụrụ na eziokwu ma ọ bụzikwa na asịrị a na-akụ ejighị akụ na-efegharị n'ihi na-efosa ụmụ nwoke dịka ijiji si efosa onye nyụrụ ahụ ịmakwa na nsogbu ụdị ya. Ọ dị ka ị na-ebe akwa Nna m, Angela na nwa Nnedi. Nwa Nnedi dị ya? Agbaghachakwa
No, I think you never get anything in a bravo. Never. No, they are one, they are there. No, they are business. Get it in a lady that. We never had this, so just in the gentleman. Okay, I'm telling you, going to watch it. Come on, just say, go there, what it can. I'm a walk on there. Yeah. Oku ifu bukwa nnekwu alụmalụ ma ya pụrụ ahụ ka ịzụta. Ngwa m. Ya, Jennifer, nari akpa mba n'ụlọ. Nari akpa n'ụlọ. Kedu ụdị ụwa nke dịkwa ya? Ụdị ụwa ka anyị nọ na ya. Nwaanyị hazikwa nwa ya, ya jee ka ọ jee chụta ego. Nke ka o chekwara na ọ iji chụta ego, ọkwa ịgba akwụna. Ya! Ife tinyelu n'ụbọchị ịma na agwa gị ugbu a n'ego nke anyị tinyere aka ịfụrụ ka ọ dị ewetakwuzie nke ọzọ tinyekwuo ọ bụla ego echi ọkwa nke na-eme nkele fesi n'ihe mbatakwuzie na be m ọ na-agba m nkịtị onweghị ya ama na mbata agụ na-agụ m mmewetanye isi gị ahịa achọrọ m ka igotekwu ofu tinyekwa na nke anọ kedu maka ihe anyị jere nya ọ kpọrọ m nnọọ ọ gwa m na-ego nnọọ mepegide ya ọnụ ị na-ekwu ọnụ na-eme anya n'aka ihe dị ebe a bụ naira 80,000 iwolu 20,000 inye nwa gị nwaanyị owere dịgoro ihe ọ ya egoro iwolu nke fọ ọnụ ha nedo onwe gị anya gụọ ihe niile dị n'ụlọ isi awazina m ka o bere biko pụta n'ọnwụ ka ọ gị na-anụ nwoke akọ m na-agba nna gị di m ọma ezigbo di nwoke na ọtụtụ nwoke ji eme ọrụ onwe dị ọ bụ ma ihe m mesiri ite ahụ aka gara ọgụ bakịchị ozugbo banye usekpuru awada di m ọma jee sikwasara m ihe ọkụ ke kata ata dị bịanụ ka nkuli weta ezigbo di ọsụsọ a na-agwa ihe ọ dị ka ị gara ije apụkwana obere oge kịta ihe niile asụ ebọrọ ezigbo moto ezigbo ụgbọala dị nwoke ọma nne bịa were ego adebe nna keki ime ma ọfụmọta na-arụ nna anyị goro abịago m maka ihe ahụ ịgwa m weta mbọsị nke ga-aga mbịa ewetego m ya nwa m tinye na ọkụ a nne kezie a nabatara ya ọfụma nwoke anyị natara ife a gara ịba nnukwu ụba afọ nke na-abịa o tufugo ya agwa iche na ịbara ụba arọ nke na-abịa ụba gị ga-abawanye karịa nke ị nwere enwe amakwara nwa edina nwoke a ọzọ maka ịnwa ya nwa ọ ga-eburukwa ụba ga wee na-achịkwa ekwekwala ka nwoke a fụ ụtọ gị ọzọ
maka ọkụ ya iru ọma a na-achịkwa azụ. Nna anyị nke ha bụrụ nsogbu nwekwa na eji eme ọ bịa na ara chụọ m ya n'ọrụ onwezi nji eme. Nwa m ọ bụrụ na ife niile a mezue ịma na ife ị ga-ewetara anyị. Nna anyị nke a bụrụ nsogbu ọ bụ ihe m na-eme. Ọya nwa m ọya jebe Nna anyị ọ ga-adịrị gị na mma. Nna anyị mmanya nke a dịka ọtọkara nke isi na-akị ahụtasịkwa m ebe isi amabụ mgbe iche na ogene ka nji kpọọ gị ebe ife mụ nwa na-enyo onye irela ụwa ya imebiela ụwa ọ bụrụ nke egwuregwu agbaghị nsikwana gị so m sobe m nwanne nwa kịta ọ congratulations ka ya gwago bụ ọgọm to su iri ga ibisasị ọgwaghị ka ndị eso apụ ọ dị ka nna onye ka Jennifer dị nwa aka ya aka ebe a ya fụzi kpọ bebi m wee ama m n'ọnọ gị n'ọnụ ọnụ ya ji m na njọ asa m na nkịtị ya ji m na njọ ezigbote akpata oyi na awụzi m oyi Jennifer onye ma na ya fụzi mgbanwe na-abịa ebe a mgbe ọkpọ onwe egbu oke atụrụ akwa nwa achọrọ nwa agbazikwa ikodekwa m obi chefugo ka isi ahụ anọ ị na-abịa mekịta ofe ya ya ọkada na fans odogwu ebe igi n'onwe ogene dị ya ha na-abụsa abịa na ya agba mpịpụ n'abalị na-epịakọta mpete n'elu mpete ogene dị na-aga igwe odogwu n'onwe ebe niile asa n'ọkụ iru m dịkwa bright ka nke iru ncha aka ka nke anyị nwabụ ụmụ nwaanyị n'ebe ike anyị dị n'ebe aka ike anyị dọrọ maka eji ejide nwoke na-ego nwoke nye gị ego inye ya arụ nkwanye ife ju afọ dị na ya ebe ọsụkwa ụmụazị maka m ife na ga emere ife ihe ejide ụmụ ya ọfụma ghọtago ebe anyị na-eje kịta jide ụmụ ya ọfụma ụlọ dịka anyị enye gị ego inye ya arụ nkwanye ihe ọzọ dị ihe ọzọ dị na ghọtago emezikwana ife anyị erubegokwa maka m ife na azụ ndụ ka ị kpọta nne biko n'oche biko nọdụ m n'aka n'idi ịnọ fa nọdụ m n'aka mgbe o kwesịrị ya hapụ ka o si dị nwanne na-egodo nwe nwa agbagbu onwe ife unu na-enwe na abụ n'ụba azụ ndụ azụ ọgba adọrọkwa ya cha Batman, ego dị ụmụ nwanyị ịma na a na-apụzi mmadụ Jeni a na-ebugharị maka ịmụ a na-eguzi ndị mmadụ chọrọ ngwagide jide eti ya
I didn't believe here. A dollar was it. A bit of one. Ị masịkwa onye mbụ mụ abụ suru ụsọ ofu onye na-ama isi na ụkọ isi ngwadezi n'anya ngwajidi ya iwori ya ruo ịdọrọba gị nwa nwụ ya iru ebe a ipinye ya dọrọ one dị gị mma bebi m ọ ka na-eme ife ife ọ ya enye na dọwere m na-ekwu maghachi gị ife ọ ya enye Anụzie nkwa ha na-ekwu ya biko bịa kpama ka ihe na anyị amị na wine kere eme na isi nkwụ pepe soup or whiskey ama onye biko barman Exact. Afternoon, before Angela no ya. Kefi na chara Angela. Angela bịara nke anyị n'abalị ụnyaahụ, ọ sị na ịchụpụrụ ya n'ụlọ. Achụpụrụ m Angela. Angela no ya. Ogi na-emebiri m nwa m. Asị gị gabezi n'ebe a, lapụ m nwa m. Mama, ihe na-ekwu abụọ, ọ bụghị ihe iche. Ọgwa na ihe gbasara Chineke nna ka mụ na Angela na-aga. Ọ bụghị ihe gị nwa na onwe gị bụ ihe iche, biko. Ndị ma na ihe anụnwa kịta anụnwa, ụzọ anụnwa ị na-akwanyekwa na Angela isi kịta anụnwa ka ọ gawa, ọbụgwa n'ụzọ ka mma. Ọgwa mkpụrụ obi Angela bụ ihe kacha mkpa, biko nụ. Ifro ndị ọzọ na-ebute nne ya ego. Agwada m gị ka isi be m pụọ. Gabesi na be m. Lapụ m nwa m. Ibulu babụ na-akpagharị. Amalụ m ebe Angela nọ. Ọ sị gị isi be m pụọ nwa. Mafụdịkwana gị na be m. Anụ nkọma. Gabesina na be m. Ndekwa na ihe ndụ ọbụla Angela bi n'ụwa anụnwa, ihe anyị na-eme Angela, onwe ka ihe si wee ma Angela na ndụ anụnwa ọ na-ebi, ọkwa gị nwa ya aza ajụjụ ya. Ifro Jennifer na-akwụrụ nna ya ụgwọ ụlọ na-eme ife niile dị na beba. Nke dị bụ si ibu Baịbụl. Nwa sị gị si be m pụọ. Si na mpụ ị na-emebi m nwa mbe si na mpụ nwa. The nwa so ụzọ ọ dị tight. Anya kịtịkwa n'ebe ị na-anya, biko. Ọ ga-efe ya, agwa m na mụnwa wusu iji ya hazie ọfụma. Agwa mere mgbe ọ na-eme ifele na ama m ụdị ife ị ga-eme. Jennifer, hapụ ife. Agwa m ife ị ga-eme ọkwụta. Ịma nke m na-eme nne. Jennifer, Nwoma, Akwa nwa, Popo Bende. Heo, egobi ni nwa. Heo, carrot. Ene na meje garu. Ewe ya, ewe dachi. Heo, we niile ka anyị achọ otu ihe esi enweta ka mụ na ụkọrịta okwu ka ngwa kene ga-ebu n'obi m. Mfe akịta ka ngwa gị nke bụ eziokwu. Adị m agbado gị agbado ka mụ na ya gara. Naanị ihe nna gị bụ na m ga-anụwa gị anụwa ka nnụwa gị ka nna gị. Maka eweta ọchaghị weta nke mụnwa ọ bụrụ gwai, eweta ogologo weta nke mụnwa ọ bụrụ enenebe eje ọrụ. Jennifer nwa Jenny
ihe ị na-akọ osikwa gị n'obi n'ezigbo obi ka egwuregwu ka mụ na gị na-egwu ebe a ihe nchebere eri mgbe otu mụ na gị ga-esi afụ ka ị na-atụ m otukwa n'obi n'ezigbo obi m nwere na mmadụ oyibo si na mmadụ dị serious ihe bụ na mmadụ n'ihe a na ọ dị ya mkparị nne eziokwu ka na-agwa legodu m anya isi ndị ga-emetenu nwa arụ a akwa nyi na arụ ị ga-egotenwu kọmai pịasị na ngwụgwọ kọmai designer watch ngozi kọfụ ebe ị ga-ebido Jennifer n'anya ịmagwa onye na-agwa okwu iko medika ibegodi na shọpụ nne n'ọgwụ dị na shọpụ ibegodi na shọpụ nne n'ọgwụ dị na shọpụ m ka ahụ na-eji iche asụgodi nri ha na obi m nwee bụrụ na ikwere ere m ana niile m nwere nwee bụrụ ngotere gị Brazilian hair goro Italian hair goro US hair wee gokwere gị Japanese hair nye nke ụdị ọbụla ị chọrọ mgbe a pakeji nwee bụrụ na ịdị mma ha si maintenance ịnụbata m na be gị mụ na bụ Jennifer ịnụbata m na be gị ofu izu ụka ka m nye gị ọ ga-efo komedi karaga iji etu ọnụ elidamia pịa elituo gị ọ gịnị anụ one ka ị nwere ihe nwa na ana na-afịọ na anụ one ka ị nwere komedi kalụ mmụọ ọkọ nke mmadụ ọ bụrụgodo a na isi ka m nwere enyi maka gụwa ọma ndị ịmụkwa mgbe njiri chebe echiche ihe anyị na-ekwu mgbe njiri chebe echiche ihe anyị na-ekwu otu mmesi ya agwaghị okwu ọ bụrụ taa Jennifer biko zi anyị nne biko bịa ka yara ya nse wa na shọpụ iko medika biko gaba mekwa ya onwe ya ma ya ọ bụrụgodi ochie moto orikpọ na shọpụ m n'ofu izu ụka ihe niile okwu ebe a na-ewute m kama na ọ bụ irikpọ shọpụ m n'ofu izu ụka ebe m mana njebe ahịa 2 million 3 million ka na-eji aga ọkụkọ ihe m akwa n'isi okorobịa agbọghọbịa ndị nne gọvanọ rọrọ zere gị nri kachichi gwara ụmụ ya ife dị ọkụ ga-achụ oyi o nwere mbido nwere ngwụsị ọkụkọ ehihie m akwa n'isi onye dị ka m Jennifer wụọ m na nwa akwụọ m ji mmadụ nwa akwụọ m abacha n'isi nwa dị nkịta dị fọrọ gosi kwuo okwu doro gị anya kwuo nke gbasara gị afọ n'ihi agwara tọrọ nke bụ nwa kpachara onwe gị anya ọ bụrụ na ọ nọ n'afọ nwere ihe ji eme n'agadi were nekata m anya si na ajụ m ego ole ka m nwere na chọpụ si m ego ole dị na chọpụ ma mgbakọta ihe dị ebe ole ihe dị ọ bụrụgodo ochie moto ịbụrụ nnọọ chọpụ mmadụ lekọtara anya nwaanyị wee si nye ya atapịa n'otu izu ụka nwaanyị na-ahụga anya fụọkwa mmadụ gịnị ka ọ bụ nya ị nwere ihe na-ekwu eforogo na ebe ụzọ ụmụazụ afọrọ na ijiri ochie moto wee nwee nya moto eforogo obe nwa ngwere na-atọ akpịrị na agba kpa eforogo na-ene anya otu na-ebe ụmụazụ nya ị nwere ebe m na-eje ị nwere ihe na-ekwu kpachara onwe anya ịma na mụ na gị anọ na chọpụ kpachara onwe anya afọrọ n'ikwube na ọtụ nyere afọrọ n'ikwube na otebere na nyere kpachara onwe anya echikịta na-asịrị na chọpụ nke nọrọ mebi mana i buru ụzọ mebie emebi tupu ị bịa na chọpụ a
Kai, mo e bo. Kai, Jennifer na na. Kai. Na na. Ana ke ni. Papa no we ba he dia. Mo a lecture so nya die yi pia no ti zo ka. Oso ko ego na na mbe. Ma to ego. Iyo ko na ya me kita. Ego we ego na me ti se. Oso kwanya bulu no tonkom. Oso kwanya bulu ke ego nwa. Nwe nke ma ya eme. Nwa bulu na ego batara. Ego batara. Ego gana mo sto. Mo yen choro kita. Opa nwa. Na ihe mbịara ihe ahụ bụ nwoke makwa na ibie ihe dị onye mkpa ka ọ na-ayọ ihe ọkụkọ bụ mmiri achụ ọ dị ya mkpa rinne ka m gbuwara gị okwu a ọgọ ka m bịara ihe ahụ afụghị nwa m nwaanyị si na mgbado ka m na-eme ya abịara nka nnụwa ya nụwa maka na akparamagwa nwa taa n'otu o si eje n'otu o si pịa nwa na ogologo ya n'otu o si ele anya bịara mmasị m na-asị na nwaanyị eghe na nwaanyị o nwere ihe bụ nwaanyị nwee nwaanyị nke bụ eziokwu bụ na nwa nwaanyị masịrị m wee sị ka m bịa ngwa gị ọ bụ eziokwu na m akwụsịgo nwa gị ugboro ole gwacha anya okwu ya arịa m mana mma nji hapụ ikwu ihe dị m mkpa maka na onye ji n'ala ka isi na-abụ aja aja wee sịsị ya ka m bịa kene bịa ngwa ka ị mara ka isi agwa nwa gị nwaanyị ka ị bụ ya ka o nwee mmasị ya m nwere n'ebe ọ nọ ka o nwee nye n'ebe nọ ọ bụrụgodu na owuri ihe gwa m ihe ka nje mgbakarị ala iko nnọọ ihe ukwu dị mgbe okwu ikwuru ọ gbara ncha rụkwana ihe ego na-ereke gbụrụ onye mụtara nwaanyị ọkwa ihe dị m mma bụ ka nke ya ọgụ otu a nke ya dị enwe ọnụ ọgụ otu a ka ọ dị maka ka eji nwa mkpi matụ asị ya ka agụburu ya kpọmkwem mana ihe anyị na-ekwu ọkwanụ mụ ya ị nakwara Jennifer ahụ anya mara na gị na ya bụ ego na-abụta ọgbọ na-ekwe ka ọgụ ọzọ na-ekwu okwu gị ikwuru eyi dị okwu ihe ekwu a na-emeji ya n'ọgbọ ọnọdụ ka onye si saizi a na-emezi na saizi ihe ekwu okwu bụ onwe ha mmasị ya m nwere ebe ọ na anya la kpọpịara n'ihe niile were agwekpọba sụwana onwe anyị akwụkwọ n'ihe a na-ekwu nsogbu adịghị mana ọ bụ na mụ ya eje nwata nata akpọdebe nya ka nna si akpọdebe nwa ka njụọ ya rie ajụ ka ọ gwa m ihe o ji akparị gị n'ụzọ mara kwuo ma ihe ọ ya dị ya mma ọ bụrụ na ọ dị ya mma ụdị eje kpọtọrọ ntị igbo akwụ ọ bụ eziokwu na nwaanyị dị gara ezi Abakaliki na onwe mgbe ị ghọtara ya aja ya ha dị ya mana adịghị ejiri mgbanwe wee ghara ọkụ ọ bụkwa nwaanyị o nwekwara ndị ajaja ihe emebigo ụmụnne m na ụmụnna m nọ n'ọgụgụ oge Kraịst wee na-asị o ka iwepụ anya n'ihe achịchọ nke ụwa ka iwepụ anya n'ihe nke akụ akụ ihe nke enwenwe kedu uru ọ ga-abalụ mmadụ n'ilitesi ụwa niile na elele na mkpụrụ obi ga-efunalị gị ọ bụ eziokwu na ihe esiri ike ọ bụ eziokwu na ihe na-emebi mana ọ bụghị ya ga-eme ka nwoke hapụ ihe o kwesịrị ịbụ nna na ezinụlọ ya wee jee na-etinye aka na ajọ ihe ọ bụ ya ga-eme ka nne ga-eji rapụ ịbụ ezigbo nne na ezinụlọ wee jee na-etinye aka na ajọ ihe na-eso nwoke ọ bụrụ ya ga-eme ka ụmụ agbọghọ anyị hapụ ihe ha kwesịrị ị na-eme wee jee na-etinye aka na ajọ ihe na-esogharị ụmụ nwoke ama m na ihe siri ike mana ịchọ iru Chukwu kịta ị ga-achọta ya mgbe ọ ka nọ nso ịchọ iru Chukwu kịta ị ga-achọta ya mgbe ọ ka nọ nso nne nwaanyị na-esozi ụmụ nwoke nwa agbọghọ na-arapụzi be nna
na nna ya na-agbakwuru nwoke jebiri nna wee na-ekwu na ukpe ụtụtụ a na-asị ka ichegharịa chọba iru Chukwu ka ị kwụsị ime ajọ ihe ka ị kwụsị iti aka na ajọ ihe ka ị kwụsị ihe oke ọchịchọ ka ị kwụsị na-ebi ndụ rụrụ arụ ka ị kwụsị na-emebi ihe n'anya Chineke ka ị kwụsị ịrụ arụ n'anya Chineke bịa were ndụ gị nye Chukwu bịa were ndụ gị ka inye onye nwe anyị bịa ka ime ihe ga na-asọ ya ụsọ ka iwepụ aka n'ọgwụ ego ka iwepụ aka n'oshi chọba iru Chukwu bunie aha ya elu ka nke bụ n'oge ikpeazụ ka ị nwee ike iketa oke na alaeze eluigwe ka ị nwee ka otu oyi dị ka njem gbasara ahụ egwu a na-akọ na ebe nwa osisi ka ere m egwu a ichere iko o nwere ihe na-abụ mmadụ nwaanyị jiri ụgbọ ji mmanụ nwaanyị pịa jiri isi wee pịa egbuo na n'isi gị nka nwaanyị wee tụtụrụ chọpụ m eholiko merika kwe maka chọpụ m na ịgbakọ ngwa ahịa dị na chọpụ m olu 7 million ị mara onye ka nwaanyị sị m na ya atari ya n'otu izu ụka ka ị kọrọ obi aka Jennifer ọgụ nwere efe dị na-achụgharị ọkara abụọ ka ọ bụ ị ka nwere efe dị na-achụgharị ụmụ kịrịkịrị ọkara abụọ si mmụọ fụkwara Brazilian hair ya bụ n'isi si mmụọ fụkwara nke nwa shining watch ya bụ n'aka si mmụọ fụkwara ihe ụkwụ ya bụ n'ụkwụ si mmụọ gbakọ nke n'ihe ya yi n'ahụ mee nenekọta isi ebu ya mana emenekara nshi ebu nwatakịrị a ajị niile dị n'ahụ akwụrụ ọtọ iko medika mere onwe gị ebere ihe na-ewuzi kịta bụ nke a na-akpọ shuga mọmị ma ọ mịa ọtọ bịrịbịrị ije egwu egwu mụ na egwuche egwu ọ bụ ezigbo ego chima win na akpa wuje were ugboro mkpa dị na ndị tachakwa afọ n'elu ihe dị achịrịkwa m nke nji mmejigbo mkpa na be m chereche ya akọsọnụ dị aka ọ ka mma inye enye karịa ịnara anara Baịbụl butere ihe niile wee sị na ọ ka mma inye enye karịa ịnara anara kama nwaanyị ga-enye m nwaanyị zụọ ọṅụ nri nwanne ịghọta ije ịmụkwana ụka mma na anyị nyere nwaanyị mee ta kwuchi ọnụ mana onye m ọgwa m ihe sọrọ ya ọ ka mma na ọ gwara m ihe ọbụla mgbe ego ji m akpa ịmakwana onye bụ iku ka ewu na-eso nwaanyị na-enye gị echi o nwere ike ịkọrọ ndị mmadụ si na ihe Igbo na ngada dị ka ihe eji ahụ eze gịnị ka ị na-nwe o nwere ụdị ego ya agụ ọgụ kịta achịta efu Jennifer na ndị otu ọkada agbọghọ ibe ha kwụrụ n'ahịrị kwụrụ na ala anyị na-eso gị n'azụ na ọgụ ifuru isi gị o ji pịa tenis ọ na-afịazi gị aka na-asị gị iko bebi iko switi na ịmakarịrị ọba ma ihe ahụ ya agwaba gị mgbe ahụ ijide na nkụ na-aba nwechaa nke dara ada nke ya dị na dara ada abịa abụkwa na iro chọkwa nke dara ada enwere ihe ndị ochie oke ya nchọ na ipe nkụ eje mpebere ndị na-esi breki nkụ ọ ya bụ mpecha nkụ eje n'ụlọ ọgwụ m na ụlọ ọgwụ chịrị na mkpụrụ ọgwụ onye pere nkụ onye ọdadosi ya n'obi n'okwu ọhịa nwa na ochie oke na-egbu mgbu n'obi ọ dị mmadụ ochie oke ibe na-egbu mgbu n'obi gbuo n'ukwu o siri etu isi enya ichere ka mkpaje na egwu nkwere ụgwọ ya dị ka o debere ọ maka ihe a ga-eji si ha kpọwadị gị egwu ka ịgbapụ ka egwu iko mere onwe gị ebere ọma nkwụsị nkwụ nnere ya uru m ozugbo nke ya bụ ifesa ebe gbaba ọsọ Amara nnọọ ịbịa kekwa nke bụ isi na mụ na-agba ọsọ ebere ka m da ikpe n'ụlọ ekpere lụgbọ mma ahụ ma nye n'ogbe ụlọ m ndị mụgwọ nwere abụọ nye m ya uwe n'oche ọ bụrụ nke n'oche ọ bụrụ nke n'oche oche onye bịa lụgbọ ụgbọ ụlọ m ọ na-abịa ka ị bịara n'abalị mgbasa ụka a na-eje ụgwọ mgbasa ụka maka m akwụkwọ ya mbụ ọnwa gwụrụ ana iwetara m ego m na chọrọ ka nye wele nkwụta abịa ebe a na nwe gbanye ụgwọ ụlọ ihe na ego m amaala ego adịghị nye m ya n'ego ọnwa akwụkwọ ya amaala ego adịghị enweghị ejighị m ego ekwụrụ m ihe nye m ya kịta ihe nye m ya tata amaala ebe ka isi ha mechi ọrụ mmakọ nwobe kịta ebe gwụrụ nna iji nna iji bụ ụgwọ nwa na-abụ nye m ya ọnwa na-abụ ụmụ ise
na puku naira na ọnwa na ọnwa na abụọ ọ bụrụ puku naira ịsaa nye m ya nyewa ka eji wee na-emechi m ntị mmadụ anyị ezuru ike onye ga na-abụ ụlọ okwu alụnwa tụọ ya nye m nna ji ụgwọ ọnwa na abụọ amaala nwere ya ọgba ya mba ọbụrụ dị nwa ya ezu ekele kekere na nke alụnwa ihe akaba arụ ọnwa gwara ana iwetara m ego m ekwere ka m nwere ozukwu mgbe ebe arụ ọzọ ịgba ya ụgwọ ụlọ ọ bụrụ na iwetara ya ọlụ ya bịa ịgba ya ụgwọ a tupu ị na-anya amaala ịchọ iwere ego ụlọ ịbịakwute m abịakwutezina nna m enyezina m ya nsogbu asịkwa m ka ọnwụ ya mee ya ọnwụ ife mee ya mma akwa agbaghara gbakọ maka ụgwọ ụlọ ka eju ya na-enyere ụmụnna m nsogbu amaala jidegworo nke e nyere na nwanne m dem ada nwanyị ịmakwa puku naira ịsaa gị nwewe pụtacha puku naira na asaa were nye ama ịmakwa na ọrụ ịsa efere a na ngwụcha izu ụka n'ọmaka mma abaghị achọrọ ugwu jee sabara anya mefere gwa jee sabara mefere ada nwanyị mbaghị achọrọ ugwu na-asa ya mefere na-asasị ike nwa m sabara ndị ọcha efere n'ọdụ mma na-asasị ike Mkpe kpara n'ọkọchị ya ka ị ga-anya Chineke ọ gị bụ sọ mma Chineke chidinanụ ka mmadụ dịka ka ịdị ka mmadụ ọkwa mgbe m na-agwa gị Chineke Chineke mee nwa kịta ka ịbịa anụ so mmadụ ụta adịghị na-arụ nwa bụ asa sara alụ ka mmirigodi nwa ịmakasị so nwe ihe niile a ma ọ bụ gị sọ nwa onye ga-enye m nke m ga-eri ma ọ bụ gị sọ nwa onye ga-enye m nke m ga-eri ma ọ bụ gị sọ nwa onye ga-enye m nke m ga-eri ma ọ bụ gị sọ nwa onye ga-enye m nke m ga-eri onye ga-enye m Chioma aha ga amaka aha mbụ Amaechi abụkwa m onye obodo anyị Amaeze esi m London lọta ana m afụkarị gị mgbe ọbụla mgbe ị na-agafe ebe a asị ka mmarụgodo onye egwu ọ ga-amasịkwa m mgbe ọ ga-anụ ịmapụrụ ezinụlọ si ya wee pụta mama ma bụ mmụọ ka ma bụ mmadụ ihe na di na nwunye abụrụ ife ya abụ efu mmadụ n'ozi si bịa na-etinye mba nne eje n'ebe ahụ bi esi m Great Britain lọta ihe m kwụ wee nọta obodo anyị abụ Amaeze ka m nụọ nwaanyị mgbe akwụkwọ tupu m nachi akwụkwọ London ebe m si lọta ọnụgo mefe mana ihe menụ bụ na ihe etu m obere ka mpe ekpere wee mmanụ ọbụbụ uche Chineke na-ekpe ekpere maka na ife dị na di na nwunye bụrụ ka eje ka pụta anyị chọọ iru Chukwu ngwa n'oge n'one ka ị chọrọ ka mmiri ife dị ka izuụka na-abịa chọọ m izuụka na-abịa ịma na akwụkwọ anyị nwa ndị na-esi esi abata nwere ka ọ na-esi emere o mebi ha n'aka ya ọ na-ahịakwa ahụ nwetakwa aghọtara m ama m ebe ị na-eje mana
emele enu emela Chineke anyị tiri Chineke tupu a na-ekwu ya okwu mana ịma na ife dị na di na nwunye anyị bụ ọ bụrụkwanụ ka eje pụta ngwa ka ọ dị Asam, dikira ma ke kan. Am karam tata. Yan ya ti mobi. Eu, na musu. Ha, zazu why? Abokwa no ka je. Mo ko na egu mara toze. Akwo ichere ke zi na eme. Na sopra agbo ina anya, Hai! Nya egu mara toze ne. Nya no, ichi zogo no mo abu nne go kuna akwụgo gwa nwa. Chelu, okwo go si na ichọ ka anyị yeba. Nya ka mbia na ka mụ na go. Mụ na gị na ya na ko ji mee gị. Okwezi gị ezochi na tọọlụ gị. Na ine tọtọ na akpagharị. Anọ na ịmara eme. Ihe ime kwa ugboro ịbụ. Ihe nwa tọrọ ụtọ. Ino na akọrọ ụwa niile. Akọrọ kwa ụwa niile. Iko ka ngwata ma agba m iko na ọgụ m. Ịkọta buru iko. Ịkọta buru ya. Nne ka mbịa osewebụ ihe akwụkwọ n'ọmụ ọ bụ na nke nwoke sebe abụọ gee ntị ka m gwa gị agba gị nkịtị ka mgbe na-anagide ihe niile ị na-ezuzugharị sọsọ maka na ị na-akwụgharị mebe niile na-akwụgharị m na-enwere nsogbu ọbụla mana ịma bido taa gaba ife igodo ụgbọala aka ga-agazi na ihe ọ pụtara na m achụgo n'ọrụ ọhịa m na-ekwu osebo orubo n'ụdị ya nne ọ bụ na o nwere oge saa sibe m zuzu pụọ nne ebu m na-akpagharị sibe m pụọ ka ịchọ ka kpọrọ gị n'uwe ojii mba akpọna m n'uwe ojii biko akpọna m n'uwe ojii ma ọ bụghị n'ihe aka ya ejiwe sibe m pụọ kịta ata gị agafu ka sibe m pụọ ime aka mkpụkpụ ugboro na-abịghị na ọ dịghị ka Uwaezugori ị na-asazi ọnụ na-akọ ogheri onye fọrọ ị na-akọ sibe m pụọ ọsịsọ atahụ gị onye a na-akpa agafu kedu ụdị nsogbu bụ ihe kedu ụdị ọnwụnwa bụ ihe biko na ya akpọkwana nke a gịnị ya nwaanyị nyekọtago m nsogbu nyekọta m nsogbu ka m na-edina ọkwa ka ndị nọkwazi nwaanyị na-atụgharị achụọ m n'ọlụ nwa bụ ichere ka achụkwazi n'ọlụ kedu ụdị ọnwa bụ ihe kedu ife anyị akpọ nka na ọ bụ na m na-edina ọchụọ m n'ọlụ edinakwazi enye edina ọchụọ m n'ọlụ kedu ife m ga-akọ biko kedu ụdị ife bụ ife efuo m sista na nke guru ngwa gị nụ onye buduru dibịa maka mkpụrụ ụbọchị na-abọ na afụrụ ụmụ a ka m ejije ebe dibịa sista ka ekwe na onye gwa gị kịta na guru bụ dibịa guru abụrụ dibịa guru bụ onye je obodo oyibo
Jenatike, bịa were ya na-agwọ ndị ọya na-emesịrị ụmụ mmadụ ihe dụrụ abụrụ dibịa. Ewezụga Jizọs gụpụ Jizọs a ka mma anọ ya emelụ m ya. Sista, ịmana ya ka unu na-emegide ụka ihe a na-emebi n'ahụ ụlọ. Ihe a na-emebi n'ahụ ụlọ n'anya ochetu a. Ebe inwe onye dị ka mmụọ ebe m na-akpọ ije. Ngwa nje nchọgharịba ha. Ọ kpekọtara ike ya ahụ. Natural. Maka ordinary just mission. And you will wear. Masa, okay. Abanya here. Mission, guys. Come on. Mission. Wait for it. No pimo ọzọ kwa no pimo ọzọ n'ebu nna abụ nọ you're good. You can say how good. Mani ya dia berkari bawa umur you bagi ni ketika mata kena dizi anak apa macam apa ni. Nggih fiunu camu ni na. What is this? Sekolah. Apa le buat? Itu dah apa? Itu dia bawa kori. Lepas tu ayam nak. Apa yang nak sujet dia ide yang mau. Tak. Mission, okay? No, δεν είπα τίποτα μου. Τι είπα. Mission. Mancuve. Só braço, me precisa na muntia, não. Me precisa na muntia. Tudo na mão. Me precisa na muntia. Como não me Você não define o que ela pode. Ué, mas na maia não já choqueta. Não tudo na me como. Quer ser o que eu é uma matinha que é mais para faz eu pensar no por. Mas não é para 진짜 저거 내 줘. 내가. 저거 나 믿거든. Pastor. Wasn't here. Pastor. What is it? Umum. People are buying now. People are buying now from umum. Faka na achọ. Anu ma achọ fa achọ. Ebo kwa n'ekwentị. Ekwentị fa aga. Ọ da aga no. Ọ ya bụ nsogbu m. Ha bụ nsogbu m. Ekwentị bụ onye ya. Ka ebe na-agbajezi. Police station. Orube nke police station. Orube nke police station. O nwere ihe nye Chineke. O nwere. So ihe ka emere m dịka. Soro m ka anyị ruo chọọchị, ka anyị kpee ekpere. Chineke ya ọkụ m ebe ọ bụla ha. Ikwete na nke a. Kaiga.
Nne, ịmụkwara na ụmụ nwaanyị. Ejikwana ka m chọrọ na nwaanyị. Ọ ga-amasịkwara m na ọ bụrụ na ihe ka nwaanyị. Okwu ọnụnụ ka anyị ihe anyị na-ekwu bụ okwu ego. Ego m na-eji wee nekọta ọnwa m anya. Nke bụ okwu ọnụnụ na ịfụnanya. Nke ọnụnụ na ịfụnanya so abata n'ihe anyị ga-eme. Nna wepụtaba ego, wepụta ego, nsoli a, ndị ndị ahụ ndị ọbụla na-ịchọ. Ga-abụgodo okwu ọnụnụ na ego gara m chọọ ego. Ihe bụrụ ihe ọbụla mụ na gị na-ekwu, na-ekwu okwu ego. A ga-ekwesịghị ịbụ nsogbu gị. Nne na-ego dị mma anyị. Adị m mmụọ gị. Ọ dịkwazi mmụọ anyị. Ihe ị ga na-enejiri anya ha hụ mụ na gị na-abụ ga-amụpụta gị adị. Ka nnọọ gị akwụkwọdo okwu ego. Ị na-ekwu okwu ụmụaka? Mgbe ka ekwenye gaghị eji wee meta ụmụazị. Nwere ego ka anyị eji wee meta ụmụazị. Achọgodoro m eti na awa ndị a. Ego wepụtara ego. Mfụrụ ego anya. Ihe ọzọ a na-ekwuzi. Tọpụsụ onye ihe a na-emelụ. Ị na-ekwu okwu ịfụnanya, ị na-ekwu okwu biko. Nsoli a wepụtara ego mfe ego anya. Emewezi anụ na ihe ọbụla na-eche. Nna, grafụ ịfụnanya na-akasị ndị na nwunye atụkọ bụrụ ihe anyị bịara. Biko hapụgo dịka mụ na gị siri mata. Ama m na ihe ị na-eme iji ha anya gị na-abịa eme ịkpachaghị anya eme ya n'ọnọdụ tiri gị n'ihe ị na-eme n'ụbọchị tata. Mana nke a gbasadịghị m chaa. Ka nnụba gị ama m na mụ na gị bụrụ di na nwunye, ụmụnye ndị a niile ga-akwụsị. Ihe nchọba ego ọ bụrụ ihe anyị na-ekwu anyị di na nwunye na-efunanya. Nsoli a anyị na-ekwu okwu ya na ego na-esi isi. Ọ bụ anụ di na nwunye anyị abụghị ihe na-asọ ịfụnanya kwa aka na-ekwu okwu ịfụnanya. Okwu ego bụ ihe na-achị. Wepụtaba ego afọ ịfụnanya alụ di na nwunye anyị ka mmadụ ihe na ego. Anụgoro m ihe ebe ọ bụla igboro anyị kọ nnubi anya ọkwanụ gị ka m na-eche ebe a. Ihe m na-echekwara nne gị maka nkata afọ mụ na gị kpara. Ekpere ekpere Chukwu okwu ife meanụ bụ na site n'ife mfụgasị oge na-eme ekpere o gosiri nnọọ nkwado Chineke. Ya na ọ bụ na ịkwakọta ọzalụ ndị bịa mbịafụ ndị be anyị gosigo na ọ mmasị Chineke. Chineke ekele. Anụgo m ihe ị ga-ana ịgagwa ndị be unu ka m nwa nakwazi ịgagwa ndị be anyị atụkọzi ya arọ ọnụ marụzie mgbe anyị ga-abịa fụ ndị be unu. Ke ụzọ isi ana chọrọ ịga ofu na mgbakọ ebe mama ifife mere n'ụbọchị ahụ ya atụrụ m n'anya ekechichara ya aka na ụkwụ ya arụ nọ na-ama o juru m anya anọkatakwazie ife nwakwa aka nwa ụdọ niile a wee tọpesịa anyị wee wara ọsọ ife ọsọ anyị ụlọ obere ihe egwutusịala m ụbọchị a ọ dịkwa m egwu Chukwu ofe ka m ji ekwu oji Chukwu ji ife agbagide nke onye ala bịakwute nwanne m nwaanyị
anti unu ka m gbakwuru wee na-agbakọ onye ala na-agbakọ onye isi na-adịrọ mma wee gbabatakwa ya gbasara ọ sị na ọka ejebe nke egwuraji buru nwesị onye buguru ọ na-amakwa ebuguru dibịa aka aka maka dibịa ka o ji belu nne wee sị ya ewezuga Chineke ma mụrụ onye ọzọ mma mgbe raa ya wee gbara wee pụta wee fee ofu pastọ ụkwụ ya pastọ bụ onye nkọsizi ya wee kpọrọ njebe n'ụlọ ụka fa ekpekata ekpele Ikechukwu wee gaba njem ekwenyelu n'Ikechukwu a gaa njem ife napụta unu maka ya jidesienu Chukwu ike Ojuchukwu ji ife n'ime ndụ unu niile nkụzi na-abụ jide okwukwe jidenu Chukwu a ijide Chukwu ndị ntọ abụrụ maka ya ma ndị 412 ma accident onye bụ portion unu nna m nne m asị m ka m gwa unu na m afụgo nwata nwaanyị m ga-ahụ aha ya bụ Chioma ọ bụkwa onye obodo anyị Amaeze onye mụ ya nwa maazị Nwachukwu Isioma ọrụ nwatakịrị a nke a dị nkenke ọrụ ya anyị na ha na-adị ejekwa ofu nga na-eme mgbe eke ọrụ nwatakịrị a ofu nwata nwaanyị ahụ Chioma na onwe ha onye ọzọ na ofu nwa Chioma ka m na-ekwu bịa mechi gee m ntị isi onwe ihe na-ekwu okwu nke a na ihe edizi ọzọ ọkpụkpụ nwanne na-abịa eri mmiri mba na ọ dana adị m ekwu etu ị na-eme mụ na ndị eji ọsi ahịa ekwu mwapụ oke ehi na-akpọju ụkwụ azụ aja abụla ka ya anọkọta ịkpatara nwa mpịampịa nwa ịmakwa na obi na-ejebe obi na nkụ n'ihe ijebe mmadụ je nwaanyị ndị obodo a na-ene anyị ka amara onye mma akpata jere ugo mma akpata ntọzi ọbụrụ nwa isiọma isiọma eji isi isiọma eji isi anyị akpata m isiọma bịa ime nnọkọta ije kpọtara m ụmụ mpịampịa nwaanyị ụlọ ebe anụwa bịa bụrụ onye mụ na ya na-ekpere ofu Chukwu nchi na-ejepụta etiketa ọrọba m anya achọghị m ya n'ụlọ m nke nwaanyị ọkweghị ma nwa oke itoolu ka a na-akpọ Jennifer echekpụrụ n'ọnụgodi emechaa ka anyị jebe ha anyị akpata ya m ga-akpara ihe eje nwatakịrị ahụ amakanụ ọkụ nchekwuru m obodo oyibo ọ ga-adabara ụnụ na-alụ ọrụ oyibo ama na oke itoolu anyị nkwụ na-anyụta nkwụ mana nwa ya ka anyị akpata nwa ya ka anyị eje kwadebe emechaa anyị eje na nke oke itoolu biko ka njọ ọnụ Jennifer a na-ekwu ọ nke mma ọ nke m amarụ ọ bụrụ ya bụ ihe anyị na-ekwu mgbe ya bụrụ ya ka anyị na-ekwu naanị ya amatara m isiọma n'ụlọ anyị mụwo nne ya na-ego ekwu anyị mamịrị buru ọnwa ite naanị wee mụọ anyị mmadụ onwe m ama nlafu na-ekwu ya mpe na-agwa m nwe isiọma mụ na nna gị ga-edufugoro ya ga-achọta gị ihe ga-adị gị mma anụgoro m ihe onye nsogbu adị mgbe ọbụla m ji kwadote anyị agawa anyị ihe ekwu na ahụ kacha isi isi onye na-achị isi ọma echi ihe ejebe onye nkwa nke nwa ịfụ ka ọ ga onye na-akpata nwa ndị na-aṅụ garị bịa be ebe a na-ekwu ndị ga-adịbe mbịa sara dị na-agwa m onye na-aṅụ garị nne ejere m n'ụlọ akụ ndị a etichaka ọnụ obere ego kpakọtara Chineke ga-agọzirịrị Amen. Amen. Papa the Papa. Papa listen Papa. Papa listen na. Papa listen.
Cuma jangan waktu nak aku nak pen, kayak ni tu aja sih wei ni. Gugu dia, kayak mana dia nak tahu ya. So 15,000 naira puku iri na ise. Ihe a ụzọ naira puku iri na ise nwere. Hey, n'aka m na-agụkwa. Hey, 15,000. Tupu eke. Ya mana numu. Hey. Chineke ekele dịrị. Chuma jere weta n'akwụkwọ ka anyị delie elu ka anyị nweta esi igwe n'ịga. Ọ na-ana m ego. Nne, ahụ ụdị mmadụ bụ ya. Hey. Papa. Adam nwere. Ife ịga anụ ama na iche na opempe. Mana papa, gbado. Ife Chineke nna ya eji ego awere n'ezinụlọ. Anyị eji obele ego ife ya. 15,000. Wee ego kata ife. Ị na-asị ọ bụsị ka ọma mba si ego a inyere anyị dị ife niile. Papa, ọkwa ime otu a Jizọs Kraịst ji wee welu achịcha ise n'ụmụ azụ na-agba wee zụ ụmụazị ya puku mmadụ ole. Ha! Papa, ọrụ ebube aga ego anyị na onye emezu. Nne m, aja nweta ahụ. Gọzigide unu ụwa ụwa ya abụla nwunye ụwa abụna na-abịa ụwa adịkwa mma akwụkwọ ya. Iya, buku-buku bawa Chineke ada baru ni. Orang ni kaya kisah berkaitan. Dia na-achọ ịgwa gị ọgbọ na ụzọ si wee nweta ego nyere ụlọ nju wee jekọkọsị ngoro akpọchigo achụgo n'ọrụ mmezuru n'oyi biko ha nọ m jisi gị ji ohi kama na ihe m na-ekwu bụ ọkwa ifu obodo ha elugo m elu iri ji anọzi m ebe a na-eri ji na-ekwezi oyoyo ọ bụ na m ejere obodo ka ụlọ ọba alụ kedu ife ji wee bazie ime afọ je gaa ya alụba n'ọkwụ ya alụba gụkọba akwa gụkọba akwa ụkwụ gobe ma gụchaa m ihe mma etiri isi agbabụ ihe mma eburu n'isi ka izu ọgụ na-ebu ọgwụ wee bata n'obodo ara agba aghara ị na-akọrọ m akụkọ na maya eje elugo m elu na ọka akụzi ka si wee je ya onwere mgbe njisi ga-eje n'ụlọ na nkọwa mbụ na m enwere ego m ga-eji wee gbamoto wee je ọ bụrụ na iji ụlọ na-agụ ụlọ mara ego esi wee weta ego weta na ego hapụrụ m ka mmadụ nwere oge eru ihe a bụrụ n'ihe mba ịkwụsịgokwa n'okwu ihe ekwu kwuchie ịkwụsị okwu ịbịakwazi awele mba mebibie isi m mara ebe m ga-esi weta ego m jebe gbazie nkịtị mma apụcha ego mma achọtakwula ego achọta mara ọ bụrụ so obodo elugonye kedu ihe na-abalụ mba mgbe ọbụla ka ejide afọ ọkpọ jee meta ogbe ego mmala ebe ọ dị ya bụ mkpụrụ mmiri nke m na-eji wee je obodo ka ị na ebe a na-ekwe ọnụ gba ọnụ nwayọ biko enyere onwe nsogbu ego ya bụ ego dịlarị o nwere ebe ego dị ya aga mkpụrụ mmiri ego jebebe m na-eji kara akara ego ka ife ọbụla ọ bụ ihe mba ka nje ọnụ ebe ọ na-ewere ego ahụ a na-afịa were na-ebute ife ga-enyere ụlọ aka jisie na ike mara kwụ na-esi nwe atụgwe unu bute ife ndị ka mkpa bụ Não chama ele mãe. Afinal de Amaechi. Amaechi? Onde é Bebo? Vamos botar Obi gị ọ nabatakwara ya? Papa, obi m nabata ya.
mana n'ihi na ụmụ nkwado ka m wee gwe ya o nwere ike ịbịa fụ m. Ọ dị mma. Ebe obi gị nabatara ya. Si ya bịa fụ. Eziokwu ka njebe ọrụ. Ebe ọ na-ejezie afịa ka njebe ya. Dalo, inine, nke a bịara obe mudo ọ dịkwa. Mudo gbachiri. Ọ gị iko. O zite nsị nka m bịa bụrụ ịkwa ya ebido ọrụ. Onye kwalụrụ ego. Na ọ nyere ego. Ka m gwakwa gị. Aka m adịrọ. Nwokwu ife ọbụla mere. Akpọkwana m. Mba ntị Nnedi ụjọ atụna gị ọ bụrụ ma nke a mba everything ya dị oke enwe ụjọ atụna gị nnọọ. You know, say that you be my Alaji. You good do. Alaji. You good do, man. Hey, you see how much he can give you? If you give me 10,000 now, I'll go. 10,000. I will do okay for 10,000. 10,000. Anything you want. Madam, he can give you 10,000. Yeah, but it's Alaji. He can give you. He can give you money. Alaji. Pani, this one, 100,000. Kagila, this one, 100,000. He could give you. He could give anything I say make you do. Anything. Anything I say make you do. Anything you want, I will do for you. Yeah, when it's Alaji, I say make you be Alaji. Hey, Abba. Come. See this one. Wait, in the cup. Yeah. Oh yeah, come. Dikeh for me. Alaji. I said Dikeh now. I give you money. Dikeh for me. This now? Maybe you told anything I want you to do. Anything you want to give me. Oh yeah, Dikeh for me. I don't give you money. Oh yeah, Dikeh for me. This one not follow for my son. No good. Very Nazua. Very Nazua. Abba, ega me damba zan shege. No, Dikeh, I go kill you now. Dikeh, you don't kill two persons, now you go kill now. Take him. I said Dikeh. Damba. Dikeh, wait. I said Dikeh, wait. Take him. Dikeh, wait. The money I give you 100,000. You need 10,000, I give you 100,000. Dikeh, wait. Yeah. Take him now. I go shoot you. Take him. You didn't hear what? Take him. You the good. Now water. Take him. Good. Yeah. I said, look at me. Take him. See this one. Take him. Look at wait. This one is bread and butter. This one, this side is butter. This one is bread. Take him. I go kill you. No. Take him. This one, this side is butter. This one is bread. Hey! No, don't die. You don't go die. It's good. Alabai Sidiki, Ilangoli, Ayala. Alabai Sidiki, Ilangoli, Ayala. Ayala.
lie like we do this thing lie. You know, I don't know what I can go Masalachi. Good. Ala Batariki. Ala Dawuya. Ala Dazaliki. Bagini Dala. Ala Dalina. Hi. Ogiko. So Ogika can wait a galley. Ogiko can produce boys here. Or can wait a galley. Ogiko, you want to be a Siruni here. Ogiko, Bezzy, Runa, or Bunesu, women to write over. Because they're not so Ogiko, I can't wait a galley. Because they're not. I said, what about the Kago Nova? Kago. Okito nwoke m eze ụtọ ka atọbalụ wee chọta ihe dị mma okwu ịmana mụba awụ dị maka ọsọ ife na ife bụ m wee bata be bụ na nwa m nwoke a na-amụ echi dị London o wee nata na-enye mụ na nne ya nsogbu chọrọ ịnụ nwaanyị okwu kachasị ya mba wee cheta na be nwa nsogbu na be I'm not a Jennifer. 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 Hey, okay, London. Ndị ọzọkwa? Ibia. Na. Nne m, aga m anụ onye ahụ. Aga m anụ onye a. Mba. Aga m anụ onye a. Mba, biko. Egwu na. Unu metụ na after me, anọ m n'ile otu biko. Okay, London, bịa nụnụ. Anọ m makwu. Ị na-agbacha m na-ekwenchu susu nwa gị ọnụ. Okito, ị na-agbacha m na-ekwenchu susu nwa gị ọnụ. Biko, okay, London. Nne, biko. Ọkwa ndị ọcha ka ọ na-asara efere o. Biko, kpọọ ndị a nne m. Okay, London, bịa. Ịsabere efere ọkwa efere ka ịsaba sata. Yaba ndị a nụ. Okay, London. Mụ yaba onye. Bịa, nna m. Kpọba ndị a nụnụ. Onye kwuru na ọ sị na-ekwensu susu ọnụ, banye n'ụlọ. Nna m. Ọbụla dị ọjị a gwara nwata akwa ha ọjị o. Akpọkwa na efere ndị ọjọọ na-asapụta ego ka a sapụtara n'ụkwụrụ m ụkwụ ụlọ. A satana nke ndị amazighị ihe ya. Arụ eme m. Dibịaziere nwa nwaanyị agbara ha ọsọ na. Ife tinyelu n'ụbọchị ya ka ị ga-eji rie nri. Nke kpara n'ọkọchị ya ka ị Anyị bụ ndị uwe ojii. Ndị uwe ojii sebe. Ọkwa gị nwa bụ nne. Ọ mụ bụ nne di. A chọrọ n'ụlọ ndị uwe ojii. Gịnị ka m mere? Ya iru ebe anyị marazie. O sigo na onwe ebe m na-aga. Ka ife ihu na-atọrọ m. Gwa m ihe na-atọrọ m. Gwa m ihe na-atọrọ m.
Why you know why? Come here now, tell me. Block my papa. Papa, get come. It's a fella. Nwoke Chineke gị. Ekene dịrị Chineke anyị. Ifugo ibe ahụ. Inweru Chineke. Inweru Chineke. Chineke pụrụ imere gị ife ọbụla ị na-arịọ ya. Dị mma. Mana ọgbụgba ọ bụ onye ebe. Onye obodo anyị. Onye obodo anyị. Ọ dị mma. Ka ịkwanụ ihe ọ na-eme. Amarọkwanụ. Mana ọ gwara m osi obodo oyibo nata n'ọnọdụ oyibo. N'ọnọdụ oyibo? Osi obodo oyibo nata. Ekene dịrị Chineke anyị. Irilogokwa. Ị na-edikọ n'ikodo takwa. Mana ọ bụkwa nwa Chineke. Onye isi aka m amarọkwa ahụ. Mana otu m si afịa ọ dịka onye na-atụ egwu Chineke. Mana ị ga-eme ka mụ na ya afọ. Ya kabarụ ka mụ na ya na-afọ. Ekwa m mgbe ị chọrọ ka anyị bịa fụ gị. Mgbe ọbụla ọ bụrụ taa bụrụ echi, oge ọbụla nwere ike ama m ya taa ọ bụrụ echi. Onye isi femenụ bụ na mgbe ọbụla anyị abịa anyị ga-akpọ gị n'ekwentị. Onye isi oge anyị chịrị enwezikwa isi. Ọ ga-enwe isi. Ị ga-enyere m aka kọwatara ndị ọgụ biko ụnụ kaba arụ bịa n'oge. Angela, n'ime ọnọdụ m kịta, n'ime ọnọdụ m nọ n'ọnọdụ nne mụrụ m tinyere m Chineke. Enweghị ihe ga-eme n'ụwa ọzọ, enweghị nkata ahụ n'ụwa pụta n'ime enweghị ihe ga-eme n'ụwa ọzọ. Ụfọdụ nwa na-eru ọzọ. Enweghị ga-eme m mgbe anyị na-akwụ na ịgbatara ndị m ego ọzọ. N'ime ọnọdụ nne m tiri m ugbu a. N'ime ọnọdụ o tiri m nkịta m nwa. Enweghị ihe mekọtara ihe ọjọọ bụ na nne m si m mee na ndụ m a. Enweghị ihe mekọtara m mee ya. Ọ bụrụgodo ụkọchukwu anyị. Ọ bụgodo nne mụrụ m afọ uju. Enweghị ihe a ga-ekwu. Angela ahụ. Nne na-egbu ụmụ nne mụrụ m afọ. Ọ kwa ada sọta ada o were o tinyere n'ịdị ka ụmụ ndụ a. Jennifer onye na-asa efere, Angela sokwa asa efere. Hello? Yeah, big boy, no to get from. You don't want to go. What do you do? I don't really go. Not much to go for. I don't really go. Not good. Yes? Jennifer onye na-asa efere, Angela. I'm going to take it. Ọsịsọ otu a okporo ozi oge hụ na-abịa wuchie hụ na kpọchapụ m na ekwentị ozugbo wuchie ọ dị ka ahụ na onye isi ma ihe dị n'ihe ahụ na ị na-anya n'ifu n'oge adịghị
anyị nwere ndị si mgbaga nọta enwe ka ije anyị n'isi adịba akwụkwọ anyị kụ ọkụ ọna inwetakwa ya ọzọ n'ahịa onye ka anyị jisi ka anyị sokwa ya ọkụ. Abụ m onye isi otu Chioma n'ime ya na nzukọ nwesị ka mbeke mara na Chioma bụ nwa na tobu Chineke. Chioma na-eme ihe Chukwu njọ. Aga m ala ike ya na ihe ọnwa na-abịara Chioma na ịnụsịrị Chioma kpọrọ ya na Chioma dapụ n'okwukwe ọma ndị m obi mma ma ndị ọrụ Chukwu obi mma wee na Chineke ịmara na otu Chioma si atolu Chukwu ka ịkwado ya dịka di ya ka ị nyere ya aka n'itolu Chukwu esi na njikwa ịnabata okwu Jizọs Kraịst dịka onye nwe ihe nzọpụta ya mana ịma na mgbaga ahụ ebe anyị enwe ka ụka anyị na-esi adị ọ bụrụkwa na anaghị ekpere Chukwu mana ịghọtago n'ife ụmụ gị anyị na-esi ya bụgasịkwa nwere ka ọ dị mana ọ bụrụkwa na ọ ga-ekwe omume adịkwa m nkwadobe na ebe a nabatakwa Chineke ife tinyelu n'ụbọchị ya ka ị ga-eji rie nri. Ọ bụ onye tambara ka iwe onye na-achọghị ọkarịsa nwoke nnọọ abụ m barịsta ịnanya esi m ụlọ ikpe wee bịa akwụkwọ nwetara na-akọwa na iji ụgwọ ọnwa 7 ife akwụkwọ na-akọwa bụ na ya enyedere gị mkpụrụ ụbọchị 7 isi n'ụlọ abụọ ọ bụrụ na ekụzie ya okwe ịgwọta ime ka ma ọ bụrụ na okwe ịgwọta ijekwuru ndị ya akọwarị gị ka ba mata ife a na-akọwa n'akwụkwọ ọ bụ amaala zitere onye ikpe ka esi ahụ onye iji ụgwọ ụlọ anụ a na-akpọ onye kọs na ihe na-ewu iwu bụ anụrụ anụ legodo akwụkwọ jide ka i were na-atụ iwu na olubero n'ikpe ikpe ọ bụrụ na ọ gafee mkpụrụ ụbọchị 7 ma ị ka biri n'ụlọ a ị ka nọ n'ụlọ ife efuru iwere nwoke eyizina m egwu abịa na be m ehi m egwu ife mfụ nke ihe m ga-afụ karịa nke m fụgwa afụ ife iyi afụ bụ ụgwọ iji gam ntị ihe anabazite ndị sitere n'ime ka mfe amaala ka mma mgbe o jiri mụ na amaala igbupụkwa m ụlọ ikpe ndị be anyị ọkwara ọjịọ mana nke bụ eziokwu bụ na ga-etinye aka nwoke ofu ọjị ọnọdụ n'okwu ozi ndị be anyị bụ na afọ ọjị mgbe sọ ya dịkwa ọ na mma na ama na ọbịbịa unu bịa ụgwọ ọma ka unu ji bịa ife ọma ka unu bịa mgbe na-asị na Olise eburu ụwa oge eme ka ezigbo ife ahụ unu bụ n'obi bụrụ ife ga-abịa na mmezu maka na nkwụ na nkwụ ọkpọrọ ikuku igwe akụkọ mgbe zụọ adịla anyị na maka na ọ bụrụ mgbe m bụ ezi ọma na-adị ka m na-adị mgbe ya nwanne ya mgbe na-asị Chineke gara ụtụtụ Chineke ịta n'oge anyị ata n'ihe ndị bụ ndị bịaba anyị onye nwe anyị asụkpọ nkọ ọchịchị obi ha jikwa ebe onye nwe anyị ga-emezuchasịra anya bụ ihe dị mma nara otuto Chineke onye pụrụ ime ihe niile anyị ga-atapụta site na Jizọs Kraịst bụ onye nwe anyị ọkwọ dị ike nga ọkwọ dị ike nga ebe mbụ aka nọ na ọjị ezukọ ọhụrụ nke bụ
Dema Amaka kwa beg. We have beg of Jabba. No, we will do your whole level. And when I school, no. It's your man. Mobile. Ah, was saying and getting. Iye mo ọkụkọ jiri achọ ihe dị ya o nwere ofu nnụnụ aịfụ o wee na-efe n'elu onye be wee na-emepie ebe nnụnụ masị anyị ọ na-efe anyị wee were anya na-esu ya si ka amara ebe ọ na-eme nnụnụ a wee fegide fụrụrụ ya na be anya anyị Ichie ugo. Wabo kwa. Nke bụ eziokwu bụ na abịa n'ikwu na ibe. Ka bụ nkụ. Abahụ mba. Mana abata n'ime be ma akwụkwọ sọ ofu nnụ. Mgbasị mụtara ya nụ, ọ bụrụgodu ugo, bụrụ ọkwa, bụrụ nza, si mụta ya na anyị chọrọ ije anya anyị wee fịa. Ọ bụghị nke nzakwa. Ugo. Ọnụ. Chioma. Ada mommy ya. Mama. No, ya. Ngwanero ni ma. Ọtakwa. Wee gwọ nnụnụ ọzọ nọ n'ahụ nke a. N'ọhịa mara ma nne ka unu na-ekwu. Mbọ. Nna onye nwere ihe. Ọnya? Wee kwere ka alụ aka. Chiọma. Ịfụnanya dị n'ụlọ anyị. Ejikwasị Igbo ekwabiri onye ọcha. Ịma ndị ha. O kwekwara onwe ya. O kwukwuru n'onwe ya onwe ya ọzọ. Ya, onwe ya anyị na ha ya aka ịkwa nnọọ. Igwe na-ekwe. Gbazụkọrọ ihe na-ekwu. Iji ugbo. Esi m kwuo. Nke ka ọrụkwara na jide. Na mkpọ ọghọ ọgọ kịta iche na nna agazi n'ihu n'ime. Anyị bụ mgbe bido ọla. Nke bụ eziokwu. Ihe anyị ga-arụ. Ọ bụrụ na anyị kwekọrịta isi anyị gara n'ihu. Gaa anyị ụbọchị. Kpọọla anyị mbọsị ebe si anyị nọ mbọsị dị etu a. Anyị abịa, anyị garuo, anyị eme ego n'ụlọ. Mechie ego n'ụlọ, ọ na-eweta aka n'ehi ya. Anyị agba akwụkwọ, gbaa nkwụ, nwa nwoke akpọrọ ya na otu. Obodo oyibo. Ka ihe mmadụ na-ekwu. Obodo oyibo ka anyị anaghị. Mmụọ, ihe mmadụ na-achọ n'ukwu elu ka ọ bụrụ n'ukwu anyị. Nsogbu adịghị. Ihe mere bụ na amana ebe bụ oyibo nnọọ nke bụ ọdụ agwa gị nke bụ eziokwu. Mana mma bụ ụmụnna ga-esijere ụlọ ozi. Fia na ejebe n'ososai. Ibe anyị na ọkwụ onye bụrụ onye ndidi na-eri azụ ugbo. Nna nnọọ ama eji nwa esokwara na mmụnwa gị. Ije ụlọ nnọọ ezuru ka ebe ụkwụ sie ụlọ ike na ọnụ nwa bụ dele kara aka na amapụ ozu afọ. Chineke gbara m. Chineke gbara m. Halago nwa m n'iyi. N'ihe ego. Nwa gị gara ekwu. Nwa gị gara ekwu. Amatawa ahụ ọnụ na-ekwu okwu nwanyị. Ị na-ekwu ọgụ nwanyị. Na-elu mmụọ nwere nke bisti chọọkụ ọgwụ juru. Ezi ga maka Jennifer. Ezi wee jebe ibute n'obodo. Dịka onye ya na-agazi na chọọkụ ekwe ya na-adị na chọọkụ onye ori.
ga-ewute n'ọbụ ihe etiri m ndị adị lọtara m ahụ. Ebe onye niile ọrụ m niile onye ọnya. Ọ bụrụ etiri m ihe etiri m ihe na-eme ihe na-eme. Were aka vileji wee kpọm akụ. Ego m enweta. Maka Jennifer nọ bụ ogbe ebe nkịta, ogbe onye anọrọ ebe ọ nọ na-apịta ya ma ha na-eje anya ama ezuzu ya ọnụ. Ebe ha aba akwụkwọ maka Jennifer. Mmekọta si ebe a pụta. Mmekọta si ebe a pụta. Nwunye mma na amasịkwa ntụtụ ọpịnụ mmadụ. Mma mgbagwo izu ịtụtụ pịnụ mmadụ. Mana ọ bụ na mmekọta si ebe a nwụọ. Chineke biko na mkpụrụ obi na agba ama ụma ụkwụ ọnụ ọbụgo dịkwa edebere m ya. Kwetara ibe edebere m n'ọnọdụ ha. Nnukwu anyị ukwu. Na mmagodoro ihe nwoke ibe m na-agba m ụzọwa ndị ochie mụrụkwa oke ibiri nwaanyị. Ọ bụrụ anyị nyegburu oke ibiri nwaanyị mmadụ onye emebe ihe anyị ga-eji iti aka n'ori. Mana ọkụ ọdịbụ gburu egbe ha na egbe mkpụrụ ha na-egbe ha na mgbiri eji ezute ori. Ọkwa n'ihi ego kụwa. Ọkwa n'ihi ego meji aka. Ego meji aka. Angela, imana eji m ile ma welacha ọnya n'ime oge ọnụọgwụ. Ego nwa niile onye amadị m ebe ọ dị ahụ ma ncha wee nata ma. Ịma nke gazie Angela, nwoke mụ na nna m bi n'ụlọ ya atụghị anyị. Ọ tụbụsị gị ịbụ anyị n'ego nne ndị a. Okorobịa, agbọghọbịa